ubi caritas estera, Deus ibi est, Deus ibi est. Let us pray. Almighty ever-living God, who allowed us on earth to celebrate divine mysteries, grant, we pray, that Christian hope may draw us onward to where our nature is united with you through Christ our Lord. Announcements. The annual Catholic Appeal campaign is going on. Last week, we distributed the envelopes for your pledge. If you need an envelope, they are available in the back pews. We hope for your support to the charities of the diocese. And as usual, we always say, thank you for your support. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. You may book an intention now for any date during the year. The stipend may be given as the date gets closer, and thank you. Please join us this June 3rd, first Friday of the month, for adoration and exposition of the Blessed Sacrament at 8 a.m. and 7:30 p.m. Catholic Migration Services is hosting a citizenship workshop on June 25th. This event is free. It will be in person, and it is available for anyone who qualifies to apply for U.S. citizenship. A flyer for the event is posted on the entrance board in our lobby. Registration is open until June 18th. Also, we are now accepting dedications for our flower circles for the summer months. The minimum donation is $25. We still have 18 circles available. The form is included in your bulletin. We remind all confirmation students that next Saturday, June 4th, is the confirmation retreat in the church basement at 9:30 a.m. Grow closer to God this summer. Please pick up a free copy of the Word Among Us with meditations for the month of June about the gift of the Eucharist. Also, our religious article stand is open on Sundays until 1:30 p.m. We have a variety of books, novenas, and other religious articles, so please stop by. At this time, is there anyone celebrating a birthday today or this week? And is anyone celebrating an anniversary today or this week? And anyone visiting the Church of St. Fortunata for the first time? Please stand. Eddie? You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see all over you the glory of the Lord. You are welcome in the name of the Lord.
welcome. Thank you. And have a blessed weekend and be safe. Thank you. Again, we welcome the newly baptized to the Church of Fortunata. All right, thank you so much. The Lord be with you. Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Go in peace, the Mass is ended. Oh, beautiful for spacious sky, for amber waves of grain, for purple mountains, majesties above the fruited plain. America, America, God shed his grace on thee, and crown thy good with brotherhood, from sea to shining sea. Oh, beautiful for heroes proved in liberating strife, who more than self their country loved, and mercy more than life. America, America, may God thy gold refine, till all success be nobleness, and every gain divine.
ọsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Good afternoon, everybody. Na Mass tata anyị na-echeta n'ụzọ pụrụ iche all the parishioners, ndị Igbo niile na-abịa ụka ebe a na-aga ka Chineke na-egozi ma na-echedo onye ọbụla, ka Chineke na-anọnyere ezinụlọ ọbụla bụ ndị nke anyị na-echedo ha ma na-edo ha nsọ, iji kwado onwe anyị nke ọma maka eme nke Eucharistia dasị ka anyị rịta na anyị bụ ndị omenjọ, ka anyị were ohere ayọ Chineke mgbaghara maka njọ anyị. Ekwupụta m ụgwọ Chineke ji ike niile.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị nna dị obiọma, biko were ebere nara ekpere anyị, ebe anyị kwere na onye nzọpụta nke ụwa binyere gị na ebube eze gị. Biko mee ka anyị ghọtakwa na ọ nọnyere anyị mgbe niile ruo na ngwụcha nke ụwa dịka o kwere anyị na nkwa. Anyị na-ayọ nke a site na di nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na dị ndụ na-achị na ịdịgo n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile. A reading from the Acts of Apostles. Stephen, filled with Holy Spirit, looked up intensely to heaven and saw the glory of God and Jesus standing at the right hand of God. And Stephen said, "Behold, I see the heavens opened and the Son of Man standing at the right hand of God." But they cried out in a loud voice, covered their ears, and rushed upon him together. They threw him out of the city and began to stone him. The witnesses laid down their cloaks at the feet of a young man named Saul. As they were stoning Stephen, he called out, "Lord Jesus, receive my spirit." Then he fell to his knees and cried out in a loud voice, "Lord, do not hold this sin against them." And when he said this, he fell asleep. The word of the Lord. The Lord is King, the Most High, over all the earth. The Lord is King. Let the earth rejoice. Let the many islands be glad. Justice and judgment are the foundation of his throne. The Lord is King, the Most High over all the earth. The heavens proclaim his justice, and all people see his glory. All gods are prostrate before him. The Lord is King, the Most High over all the earth. You, O Lord, are the Most High over all the earth, exalted far above all gods. The Lord is King, the Most High over all the earth. The Lord is King, the Most High over all the earth. A reading from the book of Revelation. I, John, heard a voice saying to me, "Behold, I am coming soon. I bring with me the recompense I will give to each according to his deeds. I am the Alpha and the Omega, the first and the last, the beginning and the end. Blessed are they who wash their robes so as to have the right to the tree of life and enter the city through its gates. I, Jesus, sent my angel to give you this testimony for the churches. I am the root and the offspring of David, the bright morning star. The Spirit and the bride say, 'Come.' Let the hearer say, 'Come.' Let the one who thirsts come forward, and the one who wants it receive the gift of life-giving water. The one who gives this testimony says, 'Yes, I am coming soon.' Amen. Come, Lord Jesus." The word of the Lord.
I will not leave you orphans, says the Lord. I will come back for you, and your hearts will rejoice. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Jesu leriri anya n'eluigwe wee sị, ọ bụghị naanị ha ka m na-ekpere ekpere, kama ana m ekpe ekpere kwa maka ndị sitere n'okwu ha wee kwere na m. Ana m ekpekwa ekpere ka ha niile wee bụrụ otu. Nna, mee ka ha dịrị n'ime anyị dịka gị onwe gị siri dị n'ime m, mụ onwe gị adịkwa n'ime gị. Mee ka ha bụrụ otu ka ụwa dum wee kwere na ọ bụ gị zitere m. Otuto nke ị nyere m ka m nyekwara ha, ka ha wee bụrụ otu dịka anyị onwe anyị si bụrụ otu. Mụ onwe m n'ime ha, ngịkwa n'ime ha, ka ha wee bụrụ otu n'ụzọ zuru oke, ka ụwa wee kwerekwa na izitere m, na ngị nwakwa hụkwara ha n'anya dịka ị siri hụ m n'anya. Nna, achọrọ m ka ndị niile ị nyere m soro m nọrọ n'ebe m nọ, ka ha wee hụ otuto nke ahụ ị nyere m, n'ihi na ị hụrụ m n'anya tupu ntọala ụwa. Nna onye ezi omume, ụwa amaghị gị ma ama gị. Ndị a matakwa ndị zitere m. Emere m ka ha mara gị, aga m emekwa ka ha mara gị karịa, ka ịhụnanya nke ị nwere n'ebe m nọ wee dị n'ime ha, mụ onwe m dịkwa n'ime ha. Ozi ọma nke ose bụrụ ụwa. Good afternoon, everybody. I have a question for each one of us here. Have you ever been angry at somebody that you wish the person to die or something to happen to the person? Ugo goes cause one piece sugidegi. It's a chuku kwefronya haya adratara ya maluwa. Ugo goes through, you may deny it, magano ni moloka. But don't worry, in the journey of life, you will meet people who are very toxic. In your journey of life, you will meet people who will hate you for nothing, for no reason, just because you are breathing. Do you have people like that? You meet them, even in your own family. It may be from your brother or your sister. It may be from your parents. It may be from your children. It may be even in the place you are worshiping. Nemo loka, ufunya kwayasa. Not to prayas only boy or get up against you. It happens. These are the things that happen in life. And you told me a most on onu kwemana nwere gburigbonu onu etu ogologo oswala asugi iwe na-ekpogide obulo ya la algorithm oswala asugi obulo le kwugwe oswala asugi obi no to riri oswon biala asugi.
There are people like that. They will hate you, even in your place of job. They will hate you for no reason, either because of what you believe, or because of you look like what you look like, or because of they o makale bụ nurse, o makale bụ doctor, o makale na-anya moto, o course ala asụ ya. What do you do when such thing happen? The question is, of course, you have to mmadụ, but how do you react to do that? The normal thing, bụ onye mem ndị Igbo tire onye tam n'isi eze go ụtọrọ nta ya ebe nke ọzọ mbe eze kwa nke ọzọ. That is our belief. Ebe berugo bere nke si bịa bere gịnị mee nkwụkwapụ ya. Onye sị na ma ya adị ya buru ọgwụgwọ ụzọ mee gịnị lakpuo ụra. That is our belief. Natural thing bụ ịdụọ m n'anya mee gịnị adụpụ gị nke ọzọ. But today, the first reading of today, beautiful read, is teaching us what to be a Christian mean. We started this Mass with the sign of the cross to remind us that to be a Christian is not easy. To be a Christian is to go beyond human nature and be divine. To be a Christian means to do something extraordinary, not ordinary things. Stephen did exactly what Jesus Christ did. Stephen elechanya ndị na-atụ okwute. One young man on n'ebe ahụ afọ bụ Saul. Saul elela ya na-atụ Stephen okwute ọlachi ya tụbịa. Ụmụla ọgụ abụrụ ndị na-alụ ọgụ abụrụkwa ndị bụ problem. Ịma ndị bụ problem na ọgụ alụ ndị na-aja ya ọgụ aja ya, ndị na-asọpọtụ ọgụ. Because ụmụrụ somebody na-akwa ya ọkụ esemokwu ji dị n'etiti gị na nwanne gị. Ụmụrụ onye na-akwa ya ọkụ esemokwu ji dị n'etiti di na nwunye. Ụmụrụ onye na-akwa ya ọkụ esemokwu ji dị n'ụlọ ụka. Ụmụrụ onye na-akwa ya ọkụ ndị ha bụ ndị bụ the main problem. Saul n'ebe ahụ na-akwa ya ọkụ tụgbuo ya. Ọ bụrụ m mfe Elisasi Nchukwu kwa ndị a zaa ya ọkụ gbaba ọkụ mmụọ nsọ gbagba ndị iro m ogege m wee ruo m aka. Holy Ghost fire pursue them, kill them. Mana gịnị ka Stephen mere? Stephen lere anya to show us what it means to be a Christian. Ọ bụrụ onye ọbụla na-abịala ụlọ ụka bụ a Christian. Ọ bụrụ onye ọbụla chiri fada bụ a Christian. Ọ bụrụ onye ọbụla na-anata oriri bụ a Christian. Onye bụ a Christian bụ somebody who looks and behave like Christ. Ya bụ eluigwe ji si go n'ụbọchị afụkiri ya n'ọkụ mmụọ. Because Stephen lere anya welie anya elu say, Father, forgive them. To my enemy, two things: love and forgiveness. Ọ bụrụ na Stephen kpere ka Saul nwụọ, ịmakọla Saul bụ emechara chegharịa wee dee 14 books, letters of the New Testament. Your enemy can be that candle that will light in the darkness for you. That enemy, it is hard, but it's Christian to pray for your own enemy and to forgive them. You want to kill up Ubumura Hitwai, it's a bit of a precision again. Obi in the Osha, you know me, you see me. Even if I can lie to every other person, I cannot lie to you. You know my heart. I have no grudges, animosity. I want you to search your hearts. Is there grudges? Is there hatred? Is there anger? Is there bitterness? Is there revenge in you? Stephen is telling you today, forgive, let go, be a Christian. And that's why Jesus will like gospel reading. Father, may there be one. May there be one.
Call a quit that oh, I wish that ndị Igbo line where for better Joseph Bretata may there be one. Yesterday I was following Nigerian politics. I think the North to play politics of the North, and they were one. Ndị Igbo, we are always divided. Not only in Ali Igbo, even in New York, I like divided. Even no local, I like divided. Above I know, I like divided. If we are not divided, I be the bro. I be the bro. Emra yeme, agwore yawo. Etiere lelu, ayele kulelu me. Above I know, there must be division. Just better no but start for ndị Igbo more for anyone. Father, may there be one as we are one. Do you know the funny aspect of it? Ndị Igbo ask, why division? Why division? Man, no more about number one. Onye ọbụla la point onye ọzọ aka, onye bụ trouble abụ Weke, onye bụ trouble abụ Uche Konkwo, onye bụ problem abụ Anofra, onye bụ problem anyị ncha niile bụ the problem. And until we ask for peace in our hearts, there's nowhere we are going. Oge mprempe, I know elementary school, teacher akuzi left to right, march, forward, go. Okuzera united, we stand. Divided, we fall. The question is, I'm not talking about politics, I'm talking about God. The question is your family divided or united? Is your community divided or united? Now, the question, final question, bro. Am I an instrument of peace? My language, my look, my movement, my utterances, phone call, mereme, does it unify or does it destroy? The question is for you to answer.
ekpere nke ndị kwa ya nụ ka anyị rịọ ọnụ Chineke ka o nye anyị ofu mmụọ ofu obi na ịhụnanya. Amen. Onye mere eluigwe na nwa ya nụrụ arịrịọ anyị. Onye ọbụla tizie ekpere ihe ọbụla bụ ihe na-akpa gị na mmụọ. Onye nwe anyị Chineke, ka ekpere ndị a ma ndị anyị bụ n'obi ma ndị anyị kwupụtara ugbu a anyị na-ayọ ka imere anyị karịa ka anyị si wee yọọ site na Kristi onye nwe anyị.
ọ bụrụ ihe ga-amasị osebụrụwa Chineke anyị nara nụ. Chineke pụrụ ihe niile, biko nye anyị amara ahụ nwa gị kwara anyị na nkwa, ka Chukwu mmụọ nsọ wee nye anyị nghọta ahụ zuru oke n'ihe gbasara aja nke misa, wee kpughekwara anyị ihe niile bụ eziokwu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nọdụwa n'anyị Chukwu anyị ekene. O kwesịrị eze ebubo zuru ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile, o sebụ ma ọkacha mma n'oge ugbu a mgbe Kristo ebu Paska anyị bụazi ihe eji achụ àjà, ya bụ ezi nwa atụrụ onye na-ekpochapụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya merie ọnwụ nke anyị, bịa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-esi igwe ndị mama niile nke eluigwe na-eto ebughị oge niile n'ukwe na-asị so gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ide onye ndị a site n'ụbọchị ahụhụ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara wee rụọ Aisha, nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. My Lord and my God. Otu agwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwaghị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta. My Lord and my God. Ka anyị gwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbido n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma, ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ
ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị jiri okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko nụ mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl St. Fortunata na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịgo n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị na-arịọ gị ọsọpụrụ na ajọ ihe niile, were ebere ya udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, ụgbọalụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Biko elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịgo n'otu mgbe niile ka uche esi chọọ, ndị ya dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo.
nke Chukwu leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị a kpọrọ nke nwa atụrụ Chineke dị nweenụ etosoro nke ịbata n'ime ụlọ kwara soso okwu na mkpụrụ obi nke adịrị arụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko were oriri nsọ nke anyị natara nye anyị agamniru, mee ka i were ịnụ ọkụ nke mmụọ nsọ ahụ i kwara anyị na nkwa na-achị anyị site na Kristi onye nwe anyị. Please be seated. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection is for religious education. Please. Nkuzi a na-akụziri ụmụ anyị. Choir. Otuto dịrị Jesu. The annual Catholic Appeal campaign is ongoing. Last week we distributed the envelope for your pledges. If you have pledged, remember, pledge. You have until December to redeem the pledge. Please put it in the envelope or give it to me or give it to any church warden so that we put it, to remember to redeem it before the year. If you are requesting Mass, please give 2 weeks. Please join us June 3rd, first Friday of the month, for adoration and exposition of the Blessed Sacrament, 8 a.m. and 7:30 p.m., and it's always bilingual. Catholic Migration Service is hosting a citizenship workshop on June 25th. Anything you want to know about to become a citizen. And they do this thing free. If you go to the lawyer, they charge you. So you might want to avail yourself of that, or tell somebody that need it that their services is there. I'm going to know onye Catholic. Onwe ike ojiri maka ya batazia Catholic. The flyer will be at the back. We are still accepting dedication for our flower cycles for the summer month. The minimum donation is $25, please. We remind all confirmation students that next Saturday, June 4th, is the confirmation retreat in the basement here at 9:30. Grow closer to God this summer. Please pick up a free copy of The Word Amongst Us. The newspaper is at the back with meditation for the month of June about the gift of Eucharist. The religious article is out for sale too. Otuto dịrị Jesu. Biko kụọlụ na ụmụ anyị aka, the lectors. Kenechi and Ngozi, they did wonderfully well. They didn't even do it like today is their first time. Odiro fele, biko, oyetu aka anyị ga-esi wee na-akụziri ha ka ha wee na-abịa closer to God in so many ways. They use their talents. You see the two Solomon, they started last week. They are the church warden and the usher. Kuolovaka.
not to talk about our altar servers and all these people, So by next Children Mass, which is June, they will be in the choir. They were not this week because their man is not here, Chikadibe. Chikadibe is in Boston for graduation 1 year one. So June, they will also do the choir reading and altar serving, as well as usher and warden. It's great. Umazi anenanya na afo ka ihe si aga. Asi na nnewu na ata agba fada. Ụmụ ya anenanya. And ọgwụ eto aka ba yesi wee nwata ndị mbatosi ocheli bi ọkwa ka esi ekwu. Fe na agbagote maka na ike na fa agwụ some people. Ike na ha agwụ some people. A ga-group ndị ga-take over. So biko, if you are a kid, you have to encourage him. Kids, if you are not in the mass serving, I would like you to be part of the reading. If you're also in the mass serving, I would also like you to be in the reading. Because all these things, they say, he who sings praise to wise. Because next Sunday, I get wepụta committee ga-ahụrụ anyị maka barbecue anyị ga-eme na July 16th. July 16th ka anyị bido n'oge wee kwadobe ego ha bido anyị mbido. Biko, next Sunday, Fada. Anyị na-ekele Fada anyị chezi na ọ na-agbara anyị ọsọ mana o gosigo anyị na ọ da agba ọsọ. And we birthdays today. Birthdays, anniversaries, newcomers. We have newcomers. Otuto diri Jesu. Otuto diri Jesu. Okay, chaplain na Philadelphia, Iwenatansi. I had a convention. I look forward to see the New York. And then I look forward to see the New York with the youth. Okay. All right, children, come out for your blessing. Sorry, my bad. Namneti tuno unonirina neti tuno anamneti tuno anom ya neti tuno Patrick. Anomneti tuno. Oye kere n'igwe n'ala. The young and the give to families and give to the church and give to society. And we pray that God will continue to bless you. Amen. And make you to be the best versions of yourselves. Amen.